ndị Obodoukwu clan na-eme ndị be anyị invite si ha ọbụrụ nọ n'ama ha bịawa ha ga-akpa ha ọfụma ihe a ga-eri eri ihe a ga-aṅụ aṅụ soro kete ya Paul na ndị nọ London, ndị nọ US, ndị nọ Johannesburg, ndị nọ Australia ha bịawa on 30 December Obodoukwu Day celebration our annual festival ebe anyị na-esheke